Daalụnụ. Asọmgo echiri na zere gị nwa nwoke na nwaanyị na-anụ onu m bụ onye ọ ga-abụ ụbọchị ọbụla onye gasị gị bịa ka ije ṅụọ mmanya na m ga-akwụ ụgwọ, bịa ka ije mee dị otu a na m ga-akwụ ụgwọ, ịgbarụ na-eje maka na ọ ya efiri ka ọ bụ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, achọrọ m ịgwa gị ihe ịmalụ. Ife ọ ga-abụ asị gị bịa na m ga-egonye gị nke a na m ga-akwụrụ gị ụgwọ mmanya, m ga-eme gị nke a. Achọrọ nke mmarụ na ụmụ otorobịa na ụmụ agbọghọbịa na jizi ndị ha kpọrọ ndị ọyị ha, nwanne ha wee na-agbazi iche na mmadụ wee na-emezi ka o si wee dụ ha. Isoro ọyị gị je nwesịa mmanya 2 to 3 days, ọ bụrụ na o nwere ebe ị na-eji achọ ọrụ mana o nwere ihe ị chọrọ ime, ife ahụ akwụrụ ọtọ gasa, you will be asking yourself what is going on. Na ịmara ife na-eme na ndụ gị, na ịmara ife na-emezi. Mana onye ahụ ịkpọrọ ọyị gị, ịkpọrọ nwanne gị, onye ahụ ịfụna ka ịfụ n'anya bụ ife na-alụghị njin. Ọ nọ n'ime ebe n'ilu gị na-eme ife chọọchị na ọ na-eje ụka, o jegburu onwe ya n'ụka, mana ọ na-eme arụ na nzuzo. Achọrọ m ka ị marụ na onye ọbụla na-akpọ gị eje eri ife free, nyochie onye ahụ ọfụma. Onye ọbụla ga-abụ mgbe ọbụla ọ kpọọ gị bịa ka ije na m ga-akwụ ụgwọ, ịgbarụ na-eje. Ndị be anyị si na ife na-atọ ụtọ na-egbu egbu, na mmanya wuf na-egburu arụ, ọ bụrụ okwu bere inu, mana unu anọtabeghị echiche kedu ihe okwu a miniri. Ha bịabe egonye gị mmanya, narụ gị ife ị nwere, onwezi ife ọma na-abịarụ gị, fa na-ewori ọ na-abịarụ ha, ebe ị na-asị na ịmakwa ife na-eme gị. Mana onye ahụ ịkpọrọ ọyị gị, onye ahụ ọ ga-abụ megharịa ịsọpọtụ ya, mana ọ nọ na nzuzo na-arụ gị njin. Onye ka m sị ka m gwa gị, ọyị mụ agwara m gị agwa na ọyị mụ aka m agwakwa gị, ị ga-amazi nke bụ ezigbo ọyị. Onye ka m sị ka m gwa unu na tata wụ Sọnde ma ọ wikend, ebe ọ na akpọrọ gị ịgbarụ na-eje na mmanya awụfu na a ga-akwụ ụgwọ. Ịbịa nọrọ ihe a na-esiri gị ike, onye na-egonye gị mmanya ife a na-adọrọ ya mma, ị nọ na-esi na ndị village people na-eme gị. Nwaanyị na onye gị na ya nọ fie na aka na-abụ n'anya na onye ahụ iso n'ọyị gị, ma na onye ahụ na-ememina gị. Onye ọbụla gị na ya na-emekọ ihe, tọọ ntị ala, letuo anya ala, nyochaa onye ahụ ọfụma, maka na ihe na-emezi na onye amagha gị, o nwere ihe ọ ga-emenwu gị. Ịnọkọtakwa ịjụ onwe gị ajụjụ ka ihe na-eme dị na ndụ gị, na onye anụnwa na mgbe ọbụla ọ na-egonye gị ihe free, ọ na ịmadụ ka esi egonye mmadụ ihe free. Uche unu dị ya. Ọyị m ọkwa m gwara gị agwa na ọyị m aka m agwakwa gị, ị ga-amazi nke bụ ezigbo ọyị. Ka anyị kpachapụ anya n'ihe na-emezi n'ụwa na-asiziri ike. Na ụfọdụ na-awụ ejezie ije gwọ ọgwụ, asụwa ka onye ha ya eweta asụ na nwanne ha na ọyị ha, maka na onye ga-adụrụ ha izi ịghọ ụta. Onye mere na ndị ụchụ a feji eme ndị mmadụ rekrut ka abịa na anwa mmọnwụ, achefuo na ọmụ abụọ ọnwụnwa, echefuo na agwachi onye ara na ada agwụ ya ntamu, na adakwa na-ede nkwuelu n'akwụkwọ. Mgbe ebe afọ ebe a na-ede nkwuelu n'akwụkwọ, agwa m unu na onwe unu ka unu na-eme, unu na-echere ọmụma ka unu na-eme, ebe iwolu ogbe ife unu fụrụ na-emenụ ka ọ na-eme nkriz. Achọrọ m ka unu na-eme ka ọ na-eme nkriz mụọ. Unu ogbe ihe unu fụrụ, unu tacha afọ n'ụwa, unu ama ụwa ọzọ ya apụtụ na-ebidokwa. Unu ama na ife ọjọọ adịrọ mma, ndị mmadụ eji kwuru mmadụ na ife ọjọọ adịrọ mma omume. Na ngwa na-atụ asị na-agba asịrị ka icheta na echi niile na ihe a ga-apụta ife. Ndị ọzọ ha na-esonye gị so na-asọpọtụ gị, ụfọdụ na-ata afịfe amụrụ taa. Uche unu dị ya, uche unu dị onye na-eme uche gị dị ya, ma ọ bụ na onwebụ onye gị na ya kwụ. Mgbe ị bara ụwa ọbọsọ gị so ebe ụwa ị ga-anọkwa ụwa ọbọsọ gị ga-eso wee na. Daalụnụ.